ndewo na ụmụnne daalụnụ ka eke unu mee. Ụmụnne ọkwa unu fụ Canada visa. Hey, ọ bịa bụ egwu eji kịta. Biko na ụmụnne unu chekwa anya na Canada. Mma akọla unu visa nya inidure IELTS, inidure work offer wee gaba Canada. Maka ndị ọzọ na-afịazi arụ ka anyị sozielunu nke ahụ. Canada bụ obodo mara mma na-anabata ndị ọbịa. Fa na-anabata ndị ọbịa nke ukwuu. Gọọmenti Canada meghele ụzọ tinye many pathways ka ndị mmadụ bata maka falak lebo. Fa na-arụ ọnụ ezigbote lebo shortage. Eziokwu ka m na-agwakwa unu. Fa na-arụ ọnụ ya nke ichekwa, mana fa ga na-eme n'obele gaanyị nke fa ji wee bụrụ solu na first world country. Ịghọtago? Mana ọsọ Canada bụ ijili visiting visa bịa, iton onya to work visa unmal. And visa Canada ada afiarụ, ọ da afiarụ mbụ tourist visa nke Canada. Ya bụ ụmụnne, unu ga-achọ wee iji wee nweta visiting visa Canada. Visiting ilu ebe ahụ iton onya to work visa. Kedu ihe unu ga-eme wee chọta ya? Mma akọla unu ya. Unu mana o nwee kọntaktị nye unu nwaanyị na-alụ ejenti. Ọ bikwe na Canada ahụ. Ọ na-alụ na imigreshọn, ya na ndị imigreshọn na-alụ ka ọ machala ọmalụ ka esi achọta ụmụ ihe. Mana a na-akwụ ya consultation fee. Ejiri aka nkịtị afụ nwata eze. Ya bụ ị ga-akwụ ya consultation fee. Consultation fee ya abụọkwanụ nke obeli, ọkwa gidigba ego. Ya bụ $150 ka ị ga-akwụ ya tupu gị na ya akali ụka, tupu gị na ya atụ alụ, tupu advice ya gị. So ihe na-anọkọta bịa jụbụ ya ajụjụ. Ị ga-akwụlili ụgwọ tupu o wee meghepụ ọnụ ya, wee were ọnụ ya wee kọbalị gị maka visiting visa maọbụ any type of Canada visa. Ọ na-alụ ya, ọ na-anabatakwa m nya iso mechieli gị ihe ma ịdị eligible, especially nke a mkpọrọ unu express entry. Express entry fa na-anabakatali ndị skill worker. Nya a na-akaụntụ ya by point. Ọ bụ na ịdịrị eligible ọkwa gị. Nya bụ fa na-ewekele ndị skilled workers. Nya bụ fa bịafa na-ene anya na point, inweta point ịdị eligible, fa etinye gị, ị na-aga, fa eweta invitation nye gị, gọọmenti enye gị invitation si gị bịaba ma ịdị eligible. Mana ọ bịa fie obere alụ maka ndị skilled workers. Ọ bụrụ na ị bụ nọọsụ ma dọkịta ma injinia ma ọ bụ ịmago ndị ji aka eme ihe, nya ebe ahụ ka ndị express entry, ebe ahụ ka ndị express entry na-eji etinye maka ị ga-enweta point achọ. Mana ọ bụrụ na ị na-anya na iburo skilled worker, isi na visiting visa wee mebie. Visiting visa bụ ị ga-eji nwa aka gị meelie onwe gị, ma ọ bụ ịchọ ejenti dị trustworthy o mee nya ọ fịara arụ. Canada visa afịara arụ, ịbụ ịkụkwara anya one hand ọbago ma ịchịkọtacha akwụkwọ niile asị nke cheta. Kedu general nya bụ requirement eji eje visiting visa? Nke mbụ na ị ga-enwe paspọtụ. Nke abụọ, ị ga-enwe ọrụ. Ị ga-egosi na ị nwere ọrụ somewhere ma ọ na ị nwere nnukwu company somewhere. Ị ga-edete na ị na-aga live n'ụlọ ọrụ gị. Ị ga-esho onye okwe pay slip gị ka esi akwụ gị ụgwọ. Ị ga-enwekwa proof of fund. Ị ga-esho bank statement gị na o dipende ọnwa n'one ị ga-anọ na Canada. Ịnọ ofu ọnwa, inwe ike proof of fund gị ga-abụ $1,000 Canadian ma ị nọ ofu ọnwa, ma ọ bụ mezikwa onye $1,003 Canadian ma ọ bụ ofu ọnwa ka ị ga. O depend ọnwa n'one isi na ị ga. The more month, the more proof of fund. So ị na-eje 1 month, ego ị ga-eshow na proof of fund that you can cater for yourself. The period ị na ebe ahụ ga-epekwe mpe. Ọ ya bụ ebe $1,200 or $1,300 Canadian
ishow fanya ọ ya dị na akaụntụ gị. Ya bụ ishow fanya ị ga-egosikwa fa na ị nara commit crime, nya police record ị ga-egosikwa fa nke ahụ. Ị ga-egosifa hotel reservation gị ma ọ bụrụ na o nwere onye na-eme gị invite. Ọ bụrụ na mmadụ na-eme gị invite, ode na ị ga-anọ bi na ọ ga-akata for you, na ọ ga-akịa for you the period ị ga-anọ. Ọ bụrụ na mmadụ adịghị eme gị invite, ị ga-abịanwu n'onwe gị ime hotel reservation, ime hotel reservation, igosi na ị ga-anaghachi, igosi ya daily activities in Canada. Ị ga-eje gọgụlụọ ebe ihe na-akpọtụ na Canada, isi na ije ifu ebe ahụ, ide ihe dịka cover letter na-akọwa ihe ijije ime na Canada, ihe activity ijije ime. Ị na-egosi ọ bụrụ na o nwee conference ị na-ejekwa, ide o nwekwudi conference onye emere gị invite, o nwee ebe ị ga-aga ịga online. Mmeche m ewepụtala unu nke ahụ. Ije online activity dị iche iche a na-eme na country dị iche iche, ya bụ invitation. Inwe ike sign ya in goal invitation, ịkwụ ụgwọ na ị na-eje conference maọbụ health conference maọbụ ịmago nke ndị injinia maọbụ nke ndị ọbụla conference dị iche iche. Ime na ị na-eme na ị na-eje conference, enye gị invitation, ọ bụgokwa invitation. Mana ọ bụrụ na ị chọrọ invitation, just mee na ị ga-eje na and ị ga-eme na ị ga-agba ị ga-eshow your return ticket. Ị ga-eshow na ị ga-anaghachi, ishow your return ticket. Ị ga-agba to and fro, igosi na ị ga-anaghachi. Ị try ya convince eva na ị ga-anaghachi. Ị dete leta n'ụlọ ọrụ unu na ị na-aga leave, igosi payslip gị. Ọ bụ ị ga-eshow che ihe ga-ata ya back to your account, ya bụ ihe ga-ewegheri gị azụ. Ọ bụrụ na ị bụ family man ma woman, igosi na ị nọ ụdị, gosi na ị nwere ụmụaka, igosi. Ọ bụrụ na ị nwere landed properties, igosi ana gị, igosikwa ụlọ. Ọ bụrụ na ị nwere ụlọcha, igosikwa na ị nwere ụlọ. Ba ichitacha akwụkwọ ya gosiche ụmụ ihe ahụ, ga-egosifa na ị ga-anaghachi azụ. Ọ bụrụ na ị bụ pensioner, igosicha efa na ị bụ pensioner, igosifa na bank statement, igosicha afa ya convince chefa na ị ga-anaghachi na ọka ije luo wee negheli anya wee mee nke a gokwela ofu ihe. Ịkọwacha ihe niile, ọ bụkwa cover letter. A na-akpọkwa ya cover letter, ya your purpose of going there. Ọnyanwa ijezie ịdazia ifezie n'elu daa n'ala, iluo ịchọba ọlụ n'ike, ịchọta ọlụ, ị ga-eme ọsọ chọta ọlụ ọbụla. O nwere ike ịbụ degree holder, ịbụ masters degree holder, ịbụ ezigbote ihe a na-abụ mana ịma nje chọbagodi ọlụ nke ịmago ọlụ ọfịs, ịchọla ọlụ kia, ịchọla ọlụ cleaning, ịchọla ọlụ parking, ịchọla ọlụ cashier, ịchọla ọlụ nya ụmụ ọlụ ahụ. Ịma na ọtụtụ ọlụ juru na Canada. A sị nọ onye nọ anọ na Canada ga-enwela ọlụ ahụ. Ndị si esi o nwere ụdị nke a na-enyekwapa. Ụmụ ọtụtụ ọlụ juru na Canada ada afịa arụ nweta. You need the experience iji lụọ ọnya. You need IELTS, you need degree. O nwere nke you need like care. Ị ga-emenwu care, ị ga-emenwu cleaning, ị ga-emenwu nche nya security. Ịchọta ọlụ ozugbo, ịchọtara ọlụ ozugbo, ime apply for work permit, enye gị work permit, ibido lụba ọlụ. Ọnya bụ na ị nọzi ala na ịma nnata, ya bụ ifere n'elu dana, ibido chọba ọlụ ozugbo. Ịchọ ọlụ ọsịsọ ngwala ngwa, ịchọgodila obele ọlụ na sofa na ị na-alụ ọlụ, imebe apply work permit n'ike imekwere a ga-enye gị work permit. Ọnya bụ na isogolu bili. Ya bụ Canada bụ ndị anara atachite ịmago na-agbasapụ aka n'ịtụrapụrụ mmadụ akwụkwọ ọlụ maọbụ akwụkwọ resident permit. Ọ bụ ihe eji mara Canada. Fa nwere obi salasala. Ya bụ ka anyị si na tourist a akpọkwa visiting visa. Ọ bụrụ na onwe onye ga-eme nwe osi na ya wee mebie,
ọ bụgodi na ịnara alụ ọrụ ndị ejenti fa maka fa si ekonkoti ụfọdụ na-eje dị chọọ nwanne fa na-alụ ọrụ ekonkolufa detechie ihe n'ụlọ ọrụ na ị na-eje ọrụ nekwa ihe ga-ewechighete gị gosichie ihe niile gosi ego gosi proof of fund ime agrant ya gị visa ịgaba ịlụọ ịchọrọ ọrụ ọnụ ọkara mma ndị be anyị ọkara mma ọkakwa mma bụ dana ije na-achọ pọntị ya na-achọ ụmụ ya shọfili nwaanyị ahụ m na-agwa unu na ọ ga-abịa gwa unu okwu ọ sị na ịkwụọ consultation fee $150 Canadian dollars ọ ga-enye gị 45 minutes gịnị akpakọrịta ụka ịdịzie eligible imove ahead wee bidokwa nyebezie elu gị aka na ụmụ ihe application niile ma ọ bụkwa na ịdị eligible ọ bụrụ na ịdịrị eligible $150 Canadian dollars ịkwụrụ bụkwa ihe gaa na nkịtị ọya ọ sị na ịdịrị eligible ya ka m jisi unu jee gụbale nke ahụ magodi ịgụcha anya gị na onwe gị ga-ama ma ịdị eligible ma ịdịrọ ọ bụzi na ịma na ịdị eligible like ndị nọọsụ ị ga-agadacha akwụkwọ ọ bụrụ emekwere isi na ịbụ nọọsụ ọzịlarị nọọsụ ada achọkwa ya maka ime bịa na-asị na ịbụ ọzịlarị nọọsụ ada achọ ndị ahụ ị ga-esi na caregiver wee mebe mana ịbụrụ qualified registered nurse maọbụ doctor maọbụ ịmago degree holder ya bụ especially ihe medical line ha maọbụ ihe engineering maọbụ ihe technology maọbụ ihe ịmago vocational ụmụ ihe vocational a technology medical line ha ọ na-adịba qualified so ọnya nwe ụmụnne $150 Canadian dollars olukwe 150,000 jos ka gị na ya kwuo ụgwọ ịdịzi eligible osozie apply ebala gị wee mee ka ị gaa n'iru mana ọ bụrụ na ịdịrị eligible ka o wee nenele gị ma ịdị eligible wee advice ọ bụrụ ya ọkwa ifugo nnukwu ego ọ na-akpọ ọkwa unu na-abịa eju n'inbox na-asị m nsagbu okwu nsakata agba na-awara m nsi unu sọskraịbụ ọlụ m unu si ha unsọskraịbụ ụfọdụ agba okwu n'anya mana ndị ghọtakwa nghọta na sọskraịbụ kwa unu ka na-afụ m ka nka na-asị unu sọskraịbụ ọlụ maka mbọsị m bịa wee kwuchiche okwu mgbazi unu nkịtị maka nwanne unu si unu sọskraịbụ ọlụ ụfọdụ agba okwu n'anya na-akọ ihe sofa anaghịzị m asịkwa unu sọskraịbụ ọlụ m ịfụ ka nka na-asịzi unu onye ọsọzi ome onye ọsọrọ ọrapụ so ndị jikwe n'inbox jukwe ndị jikwe na WhatsApp jukwe ọkwa na nkịtị n'efu si lụbịa nwaanyị ekwugo kịta $150 and ịkwụrụ ya ohere atụpụrụ gị ọnụ ihe na-advice unu bụ unu ji egụọ ihe unu gụchaa ihe agụ ịma ma ịdị eligible ị ga-ama ma ịdụrọ so ị ga-eji nwekwa aka gị mee enye gị ihe gụrụ ya ịgụda enyi ịghọta ihe a na-ekwu ịma ma ịdị ma ịdịrọ ọ bụrụ mmadụ gụbala gị ọ bụ nne ka anyị rapio na biko na unu nye anyị akara efu n'anya kesee na ozi ọma anyị unu nyekwa anyị star anyị ga-like ya ụmụnne mee na anyị akara efu n'anya iji welite obi anyị ndewo na ka emesịa